Gana gakwa ma na garubeye ebe a na-agala egile ije kabụkwa ọgịga ka ọ dị ịgbamọrọ nzemamọzọ anyị alọghachiela na mgbede a maka ihe omume anyị bụ ije dị na nwunye. Ije ọmatụ mma ọjọtụ njọ, ije nwere ike imezi n'abalị oruo n'ụtụtụ agba awọ amamina ghọta. Nke a bụ ijikwa wee mee ka ị mara na anyị nọ live na Facebook na mgbede a. Anyị nọ live, biko gaa na Facebook gaa kiriwe anyị. Iruo Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 kliki kpam kiriwe anyị, zibatara anyị ozi na ya bụ ajụjụ anyị jụrụ gị na mgbede a bụ nke kwuru na iji aka gị achọta nwaanyị maọbụ di ị ga-alụ na mmadụ ịchọtara gị nwoke maọbụ nwaanyị ị ga-alụ, kedu nke ị chere mere gịnị ka mma? Ịma mgbe elu bụ ala ọsa nwaanyị ọma, ụzọ a na-ejikarị alụ nwaanyị mgbe ahụ ma ọ bụ alụ di mgbe ahụ bụ ikekwe o nwere ka nne na nna gị si hụ nwaanyị gbasiri ike. Mgbasi ike ugodi ihe mbụ a na-atụle, ọ na-agafu ozi, ọ na-agafu ihe ọwụ dị mma ka a na-ele n'oge gboo. Ihe a na-ele n'oge gboo mgbe ahụ bụ onye mere gịnị gbasiri ike. Ahụrụala nwaanyị na-aga ọhịa nkụ na-agachi anya, na-aga na-echu mmiri na-eyi maka esi nri. Ị ga-ahụ nne na nna dị otu ebidoro na-akpanyere nwaanyị dị otu anya. Otu ụbọchị asị ya, nwa m ga-alụ gị. Ọ wụọla ya. Nwoke a na-alụọra nwaanyị nwere ike nwaanyị a na-ekwudi okwu ya hụbeghị ya anya, adọkpụrụ ya n'aka ka ewu a chọrọ iji aga ịchụ àjà. Gaa n'ụlọ nke nwaanyị sị, ngwa ọ nwaanyị a ka ị ga-alụ. Ọ wụọla ya. Ha eji nga amata onwe ha. Ọtụtụ na-amaghị na ebuola mma ime na ntamime. Ụdịrị ndị otu ahụ ka dịkwa, ọ ka dị. A ka na-achọtakwara mmadụ nwaanyị, a ka na-achọtara mmadụ di. Amami na-aghọta. A ka na-emekwa ihe dị otu ahụ. Ịma nne na nna kwanụ mgbe ụfọdụ ka na-ejikwa aka ha achọtara nwa ha di. O nwere ndị nke ga-anọkọta ino ahụ otu nwoke ọgwụ ji ego, asị nwa ha ma ọ na-abụghị onye a ị gaghị alụ, lụọ ya. Ọ ga-enyere anyị aka n'ụzọ dịgasị iche iche. Ọ ga-enyere anyị aka dọpụta anyị n'olulu ogbenye. Amami na-aghọta. Reason ndị nke ugbu a ji achọtara nwa ha di maọbụ nwunye awụghị ụdụkọ echiche ndị nne na nna anyị ha, ndị nna nna anyị ha ji chọta mgbe ahụ. Ke ha awụ na ọwụ onye bara ọgaranya ọ ga-adọpụta, ka awụ na ezinụlọ agwa ya mara mma, ha ga-ebitewu n'udo, ha ga-etinye ezinụlọ anyị n'ihe ihere, ịghọtago, ha ga-eme ezinụlọ anyị proud. Meparanụ mgbe ahụ ezinụlọ ọbụla otu onye zuru ohi na ya, ịlụ nwaanyị n'ezinụlọ ahụ maọbụ ịlụ di n'ezinụlọ ahụ na-eme gịnị? Na-ara ahụ. Hapụkwa na ihe emebiele. Mgbe elu bụ ala ọsa, o nwere ala ka otu onye n'ime ezinụlọ ụnọ si maha aka, si ganye aka na mpụ na arụrụ ala. Ikekwe ọ gara aga gbuo mmadụ, ikekwe o metara ihe o ji gaa mkpọrọ, ikekwe ọ gara aga gbawa akwụna. Ịlụ di maọbụ ịlụ nwaanyị n'ezinụlọ dị otu ahụ na-eme gịnị? Na-ara ahụ. A na-ahụta ezinụlọ ahụ dịka ndị mmaheri aka. Ọ bụ ihe ndị ebe ka anyị ji akpọ ya na ha na-eme aka ntụtụ. Ezinụlọ na ọ dị ha n'ọbara. Ikekwe nwere ka onye nke nwaanyị alụ na di n'ezinụlọ ahụ si gaa ohi akpụ, gaa akpụ onye ọzọ ga bụọ ya. Ọ wụọla ezinụlọ ahụ ahịa. Ị nwere ike ịchọ na ọ bụ ego ka a na-egbu. Gị hụ ụmụ okorobịa ịlụta nwaanyị awụọra ha nsogbu. Ndị nke nwaanyị ịlụta di eme gịnị? Awụọra ha nsogbu. Maka na ya bụ ihe emechielala ha ụzọ. Amami na-aghọta. Hapụkwa ugbu a onye gara mkpọrọ na-awọ youth president. Onye gara mkpọrọ dị hot. Na-esi na ihe a na mkpọrọ nọ pụta wụọ gọvanọ. Wụọ gọvanọ. O mere eme. Agịka gwara o wee bụrụ ya ịkpa ya aka n'ọnụ ya sị na ana m atara ndị be m ahụhụ. Igirigi ka ọ dị na mbedo a ka anyị lebakene ya anya bụ uru dị n'iji aka gị achọta nwaanyị maọbụ nwoke ị ga-eme gịnị? Ị ga-alụ. O nwere uru dị na nke a, nwekwa ọghọm, mana ka anyị lebakene anya na uru ya. Nke mbụ wee bụrụ
ya bụrụ ma ijiri aka gị chọta onye ị ga-alụ onwe ka alụmdi na nwunye ahụ si dawa yara yara onwe ya onye ị ga-ata ụta you no go blame anybody. maka na ọ gị jiri aka gị gaa họrọ. Thank you. maka na uche o nga ahụ gị jiri aka gị họrọ ihe ọbụla dawapụtara n'ime ị ga-agwa ajụ otu ị ga-anagide ya na onye kpalụ ka ị na-ekpesara onye ka ị na-aga esi ihe a na yo cross ọwụ obe gị ị ga-ebu ya maka na ọ gị jiri aka gị nne gị si gị ejere gị isi ihe a ma ọ wụkwa ya ihe ọbụla dawapụtara ị ga-adị njikere ime gịnị iburu ya maka ọ gị nwa ji anya gị mee gịnị leta mana onwe ka onye ọzọ si gaa chọtara gị nwaanyị maọbụ chọtara gị di ebubele ọwụ onwe ka gị na ya si kọwatawa isi gị si ihe awụ nọnsensị onye a gara aga chọtara m lee ihe ọ gara aga ihe ọ kọsụrala ihe ma nne na nna m kọsụra m lee na ya ka ọ gara aga ya tara m ọ dị ego wee bụrụ ya na-aghọta ịma Chineke sọ naanị Adam ka ọ chọtara nwaanyị wee sizie anyị he who find it onye ọbụla ga-achọtawa ozugbo Chineke bịarala Adam chọtara ya nwaanyị ọ ga-alụ ya sọ ụmụnna ahụ he who find it onye ọbụla ga-achọwa ekpekwala ka onye ọbụla chọtara gị na-aghọta ya bụ ihe awụọla were aka gị ma egele chọtara alụmdi na nwunye dawa yara yara onweghị onye ị ga-atụ ụta ma ijiri aka gị mee gịnị chọta nwaanyị maọbụ di ị ga-alụ a na-eji gị mgbe ahụ gị si no I must marry her ma ọ wụhụ Nkechi ma ọ wụhụ Charity count me out ọ na-adịkwanụ mma nwaanyị ọma mmadụ iji aka ya chọta onye ọ ga-alụ maka adị ama ama echi ọ dawa gbuo m if you are a man slap me if you are a man beat me if you are a man ngwanụ o ruo n'omume ọ wee ebe ị na-ahụ ike n'ahụ m ọ wee ebe ị na-ahụ ike n'ahụ m mana ihu ụmụ nwoke ibe gị gị jụọ oyi mgbanụ kugbuo m isi na iwe man bata bedroom Theophilus enweghị ebe ị na-aga you know ụmụ nwaanyị anyị dee ga-emachie ya na belụtọ isi na ewu nwoke ngwa welie aka kụọ ọkụọ gị duwa ngị sọ wee ebe ọ na-ahụ ike n'ahụ gị ebe ọ na-ahụ ike gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma bụ uru dịkwa n'iji aka gị mmadụ iji aka ya achọta nwaanyị maọbụ nwoke ọ ga-alụ uru ọzọ dị na iji aka gị chọtara onwe gị nwoke maọbụ nwaanyị ga-alụ na ọ ga-enyere gị aka gị mara udo mmadụ ịlụga maka na tupu gị si ihe a uche ahọrọla m nka inyochala ya pịa ya aka si ihe awụ ihe masịrị mkpụrụ obi m ihe awụ ihe m chọrọ mụ na ya ga-ebite ewu ọ ga-adabara anya abụọ isa anyị mere nwaanyị understand mara ma o nwere ọnụ ushi mata ọdọ mara ma o nwere ahụ ushi mara ma ọ na-ohiwe ụra ya oghewe ọnụ oge ya eyiwe ọnụ oye bakom mara ma o jikwa na onwe anger issue. Thank you Uche, if no be say me ana m enwe anger issue obi m dị sare mma kemgbe echi ihe mụ na gị gara ime mana ya dịwa Clara ihe chọrọ to summarize wait ị nweghị ike summarize ihe a ma ị na-ekwu ị hụrụ okwu ikpo n'ọnụ ị na-ekwuchaghị ya ị gaghị summarize ya so akpọpụta dị mụ na gị otu a na ring ị ga-akụgbu m Uche ọnụ maka na enwere m obi sarịsara obi ọkwa aka nke a ga-azụ ike ya dịwa Uche akwa ịghọtara ihe m na-ekwu mụ nwa aghọtaghị ndị bi kwụsịrị ka mara ebe m si ebido gị na-akọ ị na-ekwucha okwu nnọọ ka ikugbufu m Uche ama m ihe m ji ediga ihe niile m diga if not that I'm a patient person you a patient dog omedi na ya bụ ihe Clara kwuru ị ga-amara n'ezie ụdịrị nwaanyị maọbụ di ị chọrọ ime gịnị ịlụ mara ma ọnụ ya ọ na-esi usi mara ma ọnụ ya ọ dị ka Owere match mara ma ọ na-esi usi ahụ nwere body odor mara ma o ji eyewe ọnụ ya oyi ma ọ rahụwa ụra ndị nke a na-eyewe ọnụ ha bakom iji na-efegode ọgbasa ahụ ha ụra na shop iji na-eme wụrụ Uche uji kwụcha ọnụ ugbu a imekwa ya were ya ahịa
mara ma ihe ndị a niile ị ga-anabata nwu ya, ị ga-ama na-eji nwu ya. Ama m na-agwata ihe a uru dị n'iji aka gị eme gịnị achọta nwaanyị. Mgbe ahụ ịtụlechala ihe ndị a isizie gị bụ gịnị gị karịa na mmadụ gara aga chọtara gị otu onye ọwụ ọ chọtara gị, o mepe ọnụ kwuo okwu iji ebido gyration, o mepe ọnụ kwuo okwu ebe a asụ na-ezo ka shawa. Uche ichetara m ihe ha enwere otu ka ọhụ mma ọ na-ekwu okwu taa mmiri na-ezo. Kedu dị ihe mere ndị niile ịmanwụ ndị nke na-anaghị ewekọ ọnụ ya hụrụ nke asụ na-apụ n'ọnụ ma nke nwere bọdị ya ọdọ, ndị niile dịcha otu a ka ịma dị n'ụwa. Enyi ga ngesta ndị ke niile dị otu a ka mgbe ọbụla o nwere otu onye nke mgbe ọbụla o nwere otu onye ị na-amapa dị honorable na minista. Mama na ụjọ gị na-atụ m. Ekwuru ala okwu enwere otu onye nke mma, ekwuru ala enwere otu onye nke mma. Ya ndị ọyị gị niile ahụ dị ndị nwa anaghị aghọta. O sula gị na akpọrọ gị na ọwa ọyị m. Ọ dị egwu. Eme m gwara gị iwe mebipụrụ sọ ọyị m. Ekwu onye bọdị ọdọ gị sọ nwere otu onye nke mma. Ekwu onye asụ na-apụ n'ọnụ o nwere onye nke mma. Ekwu onye ọnụ usi o nwere onye nke mma. Ekwu onye mgbawa ụkwụ o nwere onye nke mma. Ọ gị ma nke ahụ ka ọnụ usi ahụ. Eke gị ọgịnị? Ọ gị ma nke ahụ ama m nke ahụ. Mana mma nke ahụ na-awụ ọ na-ekwu okwu mmiri na-ezo shawa na-awụ. Ọ dị egwu o wee bụrụ ya. Nke a bụ uru dị n'iji aka gị eme gịnị achọta nwaanyị maọbụ nwoke ị ga-alụ. Ị ga-amaracha nnọọ onye dị otu ahụ maruo ya gịnị ala mere o ji dị mma gị na onye ị chọrọ ịlụ ime enyi mezie ya ọfụma. Ị hụrụ enyi ịma ụfọdụ ndị aghọtaghị ihe mere enyi ji wee dị mkpa. O nwere ndị na-ahụta ya dịka ịkwa iko. O nwere ndị na-ahụta ya dịka ịkwa iko. Gị gaa na nke nwoke jee soro polo ya, soro oversize slippers ya, jeshiere ya noodles ya, agbanye ọkụ blue zọpịa gị gbuo gị tie gbuo m. O nwere ndị na-achere n'ọwa ihe ọyị nwaanyị ya na ọyị nwoke a na-ekwu maka ya. No, ọyị nwoke na ọyị nwaanyị a na-enye awụ time for you to study that man. Mara onwe unu ghọta onwe unu. Time for you to study that woman. Mara ma ọ ga-agakwa aga ije ọ ga-aga. Mana shawama agaghị ekwe gị, noodles agaghị ekwe gị. Amami na-aghọta akwa anụ ngwongwo na ihe ndị ọzọ agaghị ekwe gị concentrate ya. Hụ red flag ndị ahụ kwesịrị ịhụ. A na-ahụtazi ya dịka trade by barter. Onye nke nwoke weta ego gị nwawe onye nke nwaanyị gị buru ahụ gị nye ya si ya zọbarịwa. Asị gị uche o. Ya zọbarịgide gị rikata ofe ọkọrọ ya rụzie mgbe asị ya ngwanụ mezie ofe ọkọrọ a ka ọ wụọ nke gị. Ya sị nna eriela m ofe ọkọrọ a wee welu ka m chọwazie ofe egusi. Yes maka na irela onwe gị kọbọ igbuola onwe gị ebe datman dị ya hazie gị. Mana ihe a na-akọwa wụ na mgbe ahụ unu mega courtship ọhịa na-akpọ ya ọ mgbe aka unu ga-eji mata onwe unu gị ma onye amazie ya afụma ya nwa amakwanụ gị mazie maka na gị marakwanụ ma ije ọ ga-aga ma ije ekwe ha ọgịga ya okwu ọlịla gị mara kene ma o ji enwe anga issue. Mara kene ma o ji enwe gịnị anga issue. Makwa ma woman bita. Ọ dị oke mkpa adịghị ama ọwụ gị ga gị na-aba anya n'elu baa gị gaa na nke ya polo ya gị maburu polo ya adịghị ka onye mansava gị rokporo ya otu a ndị streeti amara na ọ gị nwa ikuchiela ya ọ wụọla nke gị. Ịgawa ebe ndị mmadụ nọ gị gụnye ya gị gụnye pabụl aka n'olu ịgbachiela ya ka nkwụ agaji igbu egbu ịkọrọla ya kuchie ọ wụọla nke gị. Anyị nwaanyị ọmịsị a na-emekwa ọ wụọla nke gị overnight. Onye na-amaghị ụlọ ụnụ igirigi riwa noodles ya zọbarịwa gị agụta ihe ọ zọrọ gị. Ụbọchị na-aga afọ na-aga gị na-akpọkwa ya onye nke gị. My man he is my man, my woman is my woman. Gịnị nyere gị garanti ahụ igirigi ajambele. Ọ dị egwu. Uru ọzọ dịkwa n'iji aka gị achọta nwaanyị maọbụ di ị ga-alụ wee bụrụ gekwa ntị. Ị ga-ewepụta oge iji mata onye ahụ gịnị nke ọma, mụta omume ya ka o si akpa agwa n'oge iwe, ịdị ọcha ya ma ọ makwa nri esi
ma o jikwa akpa agwa dịka nwoke ma o jikwa akpa agwa dịka gịnị nwaanyị ama m na aghọta iji aka gị chọta onye ị ga tupu gị chụsịrị mmadụ ị ga-alụ ya gị na onye ahụ anọteela n'aka na ụchọkwa na-anọteela aka mana a sịkwa na-eje anya kara aka a na-eje anya ọka chara acha ile shi enwedu ihe ndị ga-eleba leba asị gị bịa nọwa ya years just enwe ihe ị ga-elele leba maka na uche onwe onye dị 100% perfect mmadụ anaghị adị 100% perfect mana enwe ebe ị ga-echeki ebe nne ịghọtago inweta 50% gị gawa ịma nwaanyị wu ngwugwu nwoke wụkwanụ ngwugwu ihe ọbụla ịma butere ebe ahụ gị were mana ị ga-ebugodo ụzọ lee size of ngwugwu ahụ ị ga-ebulikwa ngwugwu a marakpa ma ngwugwu ị ga-eme gịnị ị ga-ebulikwa ime emewe enyi onye ọbụla wụcha angel onye ọbụla wụcha senti ama m na aghọta emewe enyi onye ọbụla wụcha senti mgbe ị ga-amara na marriage rara ahụ mgbe unu bara full time onye ọbụla bịa tọsịa ngwugwu ya onye ọbụla atọsịa ngwugwu ya litọọ mgbe ahụ ọ mara na ịwụrụla nke ya ma wụrụ nke gị nwa tọsịa ya emewe enyi onye ọbụla na senti ịkpọrọ nwaanyị gị pụọ sị ka ọ na rie akpọ ya ewere ngaji na-eso gị na-eme ka onye ọcha ịkpọrọ ọyị gị nwaanyị sị ka iteke ya out n'ọnọdụ na unu na-eme enyi ya ewere ngaji otu a na-eri akpụ na-akpụ ya rọkọrọkọ mana ịgakwuru ya ome ka isi mitie ya na ya dị ebe ọ na-akpụ akpụ rọkọrọkọ o duru ala ọ na-ebi ite otu a ka Clara nwoke ọcha na-eshira ya which I don't understand. What can you this evening? No. Kekwanụ ndike ihe a ga-akpọ ihe a this evening. Kwuo na enwe mgbe ị rachara ite. Ite ọwụke gị. Mgbe anyị gara ezi gara aga rachara ite ka ọ racha hụ. Oge, Uche, look at you. Ị rachara ite ka ọ bụ na ịracha ya. Ibupụtala onwe gị. Lee ihe m na-ezo. Ị rachara ite ka ọ bụ na ịracha ya. Lee na-ezo gị mana lee otu si na-ebupụta onwe gị. Nonsense. Mebewa onwe gị. Just ọhaneze gewe na ya ntị o. Lee ite rachawa. Ngaji rachawa. Pụtara wee rie ite. Pụtara wee iri ite. M na-ele gị Uche sikwa gị na-eme. Pụtara wee iri ite. O ruola gị n'ogo nke na anụ ezi ịhụ gị iri ihe niile hụrụ ị na-eri. Ihe niile hụrụ ị na-eri. Nonsense. Ọwọm dị n'iji aka gị achọta nwaanyị ma ọ bụ di ị ga-alụ wee bụrụ gekwa ntị. Ị nwere ike ị gaghị ama nwaanyị ahụ ma ọ bụ nwoke ahụ ị chọrọ ịlụ ị gaghị ama na ọ bụ gịnị nwanne gị. ịhụ na ihe mere ndị oge mgbe ochie ndị nne na nna anyị mgbe ahụ na-eji aka ha achọtara nwa ha gịnị nwaanyị ma ọ bụ nwoke ha ga-alụ. Chinwe nke m nụrụ bịara menu asị ha lụrụ abịa n'ụga ya megide ha lụta o asị na onye nke nwoke lụrụ nwanne ya nwaanyị ya asị ya na this and that na o merụọla ala ya kpọrọ dị gị ala ha wite ụmụ ndị amụrụla ya nwanne ya nwaanyị ka ọ lụrụ onye anyị jasị ịjụọla gị juru ụlọ ọ dị oke mkpa juru ụlọ ọ dị oke mkpa nwanne gị nwaanyị ahụ ịsụbarịala ya several times mana nne na nna gị amaghị onye a ị na-ekwudi okwu ya ịmaghị ma ọ nwanne gị ịmaghị ma ọ gịnị nwanne gị ịmaghị ma ọ nwa nna gị gbatara na away match you don't know gị na-asụbarị ụnụ na-apịtọ ịma Clara nwoke ọcha ịma mgbe ahụ kwanụ ihe ndị nne na nna na-ebu ụzọ atụle mgbe ahụ bụ ezinụlọ ịma ndị nne na nna mgbe ahụ chere na ezinụlọ ọma na-emekwa ka ihe na-aga ọfụma na ịlụọ di ma ọ bụ nwaanyị na ezinụlọ dị mma ihe ọma ga-adịkwa na-aga n'anya amami na nghọta ha na-eji otu nne na nna ha siri lụọ ndị onye mụrụ onye ahụ siri lụọ si ebe nne ya dị otu a ya na onwe ya ga-ebukwa agwa dị otu a ihe ahụ ihe ndị a na-atụlecha mara background ezinụlọ ahụ hapụkwa ugbu a ebe ọbụla ụmụaka hụrụ osisi ha egburu ebe ọbụla ụmụaka hụrụ osisi ha akpara ebe ọbụla ha hụrụ osisi ha egburu ha chọghị dị mma ma o nwere ka ha na onye dị otu a si mee gịnị sie ịma na o nwere obodo na obodo na-anaghị alụkọ o nwere mana nga mege ihe a ga-alara ụlọ uchele ndị ka na-eme na steeti Lagos a na-alara ụlọ nkwụ nwaanyị a ga-eme ya na Lagos ịgba ime wedin a ga-eme ya na ihe niile mgbe a ga-agarazila lọta ụlọ ya ozi na ọkwa nwanne ya o nwere ndị nke nna ha ga-adịchakwa ndụ ha kpọrọ nwoke ọzọ mee ya nna replace nna ha replace nne ha nwaanyị ọwa ị chọrọ ịlụ nne gị amaghị ya nna gị amaghị ya obodo o si ha amaghị
akụkọ adaala na ịlụọla nwaanyị na ịlụọla di ọ dịlanụ mma ọ dịlanụ gịnị mma o nwere obodo na obodo na-anaghị alụkọ ihe ị kara ịjụ onwe gị bụ gịnị mere obodo ndị a na-anaghị eme gịnị alụkọ mana ugbu ụmụaka emetọsịchala ya ụmụaka emetọsịchala ya o nwere obodo na obodo onwe ka obodo onye nwoke si n'obodo nke a gara aga lee nwaanyị si n'obodo nke atụwa ya ime ị hụrụ nwa ahụ amụọ ya ọ gaghị adị mana ugbu emetọsịchala ya emetọsịchala ihe abụọ ọghọm dị n'iji aka gị eme gịnị achọta nwaanyị maọbụ di ị ga-eme gịnị ị ga-alụ mgbe ụfọdụ ịmaghị ntọala di gị ahụ maọbụ nwunye gị ahụ eziokwu ịmaghị ụdịrị mmadụ ọgwọ ịmaghị o nwere ndị ị ga-eche na ọgwụ mmadụ ịmaghị na dịkwa gị enwekwara nke bịara na-ese gị isi n'elu na-asị ihe ama na nke nwoke ọ lụrụ awụkwa ihe ọwụkwa mmadụ mana onye na ya mụọ n'ụmụ na siti a larụziela ụlọ ndị ma na-abịa nye anya lekwe ebe a mụrụ lekwe nke nwaanyị eti gị isi chọọchị agbasa nke nwoke amaghị ya eti gị isi zọrọ ntemtemtemtem gawa gaa chọwa chọpụta si lekwe ha si elekwe ili onye ihe eti nwaanyị asabọ ịhụnanị ya mgbe ọ na-alarụziele nwoke eme na fiu ọ dị ego ihe abụọ ọghọm dị n'iji aka gị achọta nwaanyị ma ọ bụ di ị ga-alụ o nwekwara ọghọm ọzọ gaa n'ihu nwaanyị ọma ọghọm ọzọ bụ na ijiri aka gị chọta uche ịma ọtụtụ ọghọm nọ n'ime ihe a ị nwere ike chọtasị owe onye a ka ọ masịrị gị mana ọ bụghị onye ị chọrọ ịghọtago ndị ka ị ga-asị gị ihe a isi n'ọwụ onye a ịma ụmụaka nke ugbu a ịgba ụmụ nwaanyị aka n'ọnụ nwoke ahụ ga-etopụ nwazi obi gbazi ọnụ ka Oliver de Coke obi ya adị mbara ọ ga-adị tọọlụ kara ha maka ihe ha na-epenti n'uche ha wụ soshal midia ka ha ga-esi epost nwoke ahụ that Nollywood standard ka ha ga-esi ya na-agụ ya na-akpọ if you see husband if you see wife ụmụ nwoke ihe a na-ele anya ukwu obukwa nke azụ obukwa nke obi o nwekwara that shape that figure 8 shape o nwekwara ya ama m na-aghọta ihe ahụ ihe ụmụ nwoke na-ebu n'obi ugbu a na-alụ nwaanyị onweghịzi onye nwere time karakta onweghị onye nwere time prayer life nwaanyị dị otu a onweghị onye nwere time ọ maka nri esi onweghị onye nwere time ibu ụzọ tụlụ ihe ndị ọ naanị mma ọ naanị gịnị mma ihe eji mebiela na alụmdi na nwunye ka ugbu a ihe abụọ ọghọm dị na mmadụ iji aka ya achọta nwaanyị ị ma na nne na nna gị ma ụdịrị mmadụ ịbụ nne na nna gị mana ikekwe ijuru oyi dịka nwoke ma ọ bụ ijuru oyi dịka nwaanyị ha ga-achọ onye dị ọkụ onye gị Chineke maka unu abụọ bịa jụọ oyi ka ụzi njuju blọdụ na blọkụ mana ebe nye gị onye dị nwa ahụ ọtụtụ gaa na-awụ ọmụ everywhere adịta onye ga-adị na-akpali gị like this gị kọrọchim everywhere dị balance nne na nna machi ihe a they know gị nwekwana onye dị ọkụ ahụ achọtara onye dị oyi maka na abụọ dịrịcha ọkụ ụlọ abụ ọkụ mana gị nwa na onwe gị ihe ị chọrọ bụ nwaanyị ị na-ele anya ya wụ ụdịrị mma ị chọrọ ị na-enwetala ụdịrị mma ị chọrọ to hell with any other thing ọ gbasaghịzi gị ọha ga-alụrụ m ya ọha ga-agbata the end of the day ya gbakwa ebe a ha nọ na-adọ gị sị gị ekwe ịhụ na ihe anyị ji na-ekwu ọghọm ọzọ dị n'iji aka gị achọta nwaanyị wee bụrụ ezinụlọ gị ma ọ bụ ndị enyi gị nwere ike ha agaghị akwado gị ha nwere ike ha agaghị eduga gị ịga lụọ nwaanyị ahụ ma ọ bụ di ahụ ịma anwa achọta onye nke ha na-alaiki ha onye nke na-amasịghị ha sị ngwanụ jewe nkere jewe naanị gị makwa ihe ọwụ na ị gara ịlụ nwaanyị ndị ezinụlọ ga-akwadoghị gị aha nwaanyị ahụ kwa ndo amamighọta ezigbote maka uche ọkwa naanị nke nwoke a ga-alụ nke nwaanyị ahụ ezinụlọ ya ga-esokwa ala ya mana nke bịara bịa ịlụ gị ya na ezinụlọ ya anabata gị akwado gị ha nwune ọkwa gị mara na ụra ata ekoola na mara eji ahụ onwe na-akọma nwaanyị ọma o wee bụrụ ya ihe abụọ ọghọm ndị n'iji aka gị achọta nwaanyị ma ọ bụ di ị ga-alụ ezinụlọ gị ma ọ bụ ndị enyi gị nwere ike ha agaghị akwado gị ha nwere ike ha agaghị eduga gị ịga lụọ nwaanyị ahụ ama mme na nghọta o wee bịara ya mana ka ọ dị ka anyị nụrụ ke n'ọnụ mmiri asụ gị na mgbede a n'isiokwu a anyị ji n'aka
bụ nke gbadoro ụkwụ n'iji aka gị achọta nwoke ma ọ bụ nwaanyị ị ga-alụ. Anyị wee na-ajụ gị sị, iji aka gị achọta nwaanyị ma ọ bụ di ị ga-alụ na mmadụ ịchọtara gị nwoke ma ọ bụ nwaanyị ị ga-alụ, kedu nke ị chere ka mma? Kedu nke ị chere mere gịnị ka mma? Iji aka gị achọta onye ị ga-alụ ma ọ bụ mmadụ ịchọtara gị onye ị ga-alụ, kedu nke ị chere mee gịnị ka mma? Gaa n'ihu kpọbata site n'akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014. Anyị nọkwa live na Facebook na mgbede a, n'ihi ya ka ọ dị. Gaa na Facebook gaa kiriwe anyị, ruo na Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 klikie zibatara anyị ozi. Mgbede ọma. Mgbede ọma, Uche na Clara. Ndewo. Nwaanyị obi ụtọ, mgbede ọma. Mgbede ọma, n'otu iri nwaanyị ezi mgbaka. Adị m mma o. Obere na anyị n'ọnwa Nọvemba. Eletrik bọlbụ ndị Imo steeti. Ị jawala ya ugbu a, ụnụ nwa na-ajahụ ya. Ụnụ nwa na-ajafụ ya, ụnụ nwa. Sirikwanụ. Gaa n'iru. Ajazila m abe. Asị ife ọtọ ga ya ụtọ. Nwaanyị jelo. Uche hakwa na Clara aka. Tell him. Come on, igwe. Come on, igwe. Small Ị ga-azụtali. Onwe anyone. Mgbe ọbụla gị na-enyere ya nsogbu. N'ise 26 m na-eme akwa gị ahụ. Ahụnanụ m iji ọkụkọ bịa na mgbede a. Nwaanyị obi ụtọ iji ọkụkọ bịa. Ka anyị kọọ n'ubi onye anyị. Gaa kọwa biko ajụjụ anyị na-ajụ gị na mgbede a. Mmadụ iji aka ya chọta onye ọ ga-alụ na mmadụ ịchọtara ya onye ọ ga-alụ, kedu nke ka mma? Mmadụ ji aka ya chọrọ. Onye ji aka ya kpọrọ onye akamụ. Ya gba mmiri, gị were ya ụtarị. Enwe onye ị ga-ebesara. Ọtụtụ di anọ n'ime ya na ụsọ mmadụ hụtara ya ama onye ahụ atagbuola ya n'ara. Bete onye jiri aka gị chọrọ, gị ji aka gị na-eji ya na-ama na ijikwe n'ụwa nghọta ọ ga-esi dị mma. Ịmakwa ihe na-eme ihe ya na-asụ kọship. Ụmụ nwoke ji aghụghọ ke ha nọ ha n'ime blọd. Enwere onye ga ga-akọ ọtụcha ship na-ezu agwa ọjọọ ya. Mgbe o ruziri nke ya agwaghị ka anyị eji ebe ya onye ịdanoyi. So n'ime ihe niile anyị na-emewo ka mmadụ ji aka chọrọ ma Chineke bata n'ime enyere anyị aka onye ha ghọta ezigbo dị mma. Ya dịrị unu na mma. Ndewo, ya gaziere gị nwaanyị obi ụtọ, ya bụ uchoro obi gị adaala nnọọ ezigbote ụda na mgbede a. O wee bụrụ ya isi na onye jiri aka ya chọrọ. Gaa n'ihu nwaanyị ọma. Onye kpọbatagacha na taa achọ onye jiri aka ya chọrọ onye jiri aka n'ihi ihe aghasala. N'elu. Ọ dị egwu. Mgbede ọma. Mgbede ọma, Uche na nwa gị ọdụ ole ekpe mere? Adị m mma, Chukwudị Michael Okoro. Ọmụnwa, Clara ole otu mere? Adị m mma, mgbede ọma. Mgbede ọma, ọ Chukwudị Michael Okoro, nke na-esi na Lagos na-agbọ. Gaa n'ihu. Ọ ka mma mmadụ iji aka ya chọrọ nwaanyị ọ ga-alụ. Okay. Reason wụ mgbe Chineke na were Eve kpega Adam. Na Eve eme ihe o mere, Chineke na-ajụ ma Adam ebee ka ị nọ? Blame Adam nye ka Chineke, ọ nwaanyị nke ịkpọnyere m. Ọ bụ ihe o kwuru. Ịkpataja nwaanyị bịa n'iru ya, ya gozie unu. Ọ chọghị nweta that blame again. Ịhụ na mmadụ ji aka achọtara gị nwaanyị ahụ at last nwaanyị ahụ kpamagọnarị m, onye ahụ chọtara ya ka ọ ga-eblem ma sị akpa gị kpọtara m nwaanyị dị ụkpa. Onye kwọsịrị ji ọrị mma mmadụ ji aka ya chọrọ gara ime ha ụra aka m ọ ga-ahụ. Ndewo. Chere ka njuke na-ege Chukwudị Michael Okoro ị ga-agbalị kpọghachitete ịnọ. Mgbede ọma. Mgbede ọma, Uche na Clara. Ndewo. Hello. Anyị gaa n'iru. Ị ka nọ ya? Hello. Biko ya ewutere gị ikuku na-enye nsogbu n'akara ekwentị nke a, biko gbalịa kpọghachie ọnụ ebe ahụ na mgbede a. Mgbede ọma, Uchenna Clever ọnụ. Ndewo. Ịma ekwughị mgbe ahụ inye ekwentị m agwụ. Gaa n'ihu. Dịka m kwuru na mbụ, onye ọbụla ji aka kpọrọ n'onwe onye akamụ. Ya dị m eme ya ugbu a, akpakanụ mmiri gị ma na-eji ya. Uchenna Clever, ọ bụ na-agarị ịgarịa n'abalị n'ala oriri. Ọ bụ enwere ihe ụmụ agbọghọ na-eme.
or somebody got chotara, yeah, one of them. You know, of them, I got for not on it. Oh, no, ya no. Onye nke aka akpọrọ enweghị ọbụla onye tiri ya eleta na ya elu azụ dị na ka ya macha aka ya mkpọrọ bụrụ ihe bụ ya bikọs ọtụtụ ihe mege na marriage taa elite dịsị mmadụ chọtara na gị ji aka gị chọrọ ya were ezigbo nwaanyị yi njọ ya wụrụkwa na ajọ nwaanyị gị mma na-ejikwa ya ndewo ya gaziri gị nwaanyị ọma ime ihe na-agbagwoju m anya na ihe a onye ukwu na onye nta na-ekwu onye ọbụla ji aka ya chọrọ onye ọbụla ji aka ya chọrọ kemgbe ejikwa n'aka ya mama ndị yes kemgbe ejikwa n'aka anyị na-achọta ihe a niile a na-achọ marriage o nwere ndị nke na-anaghị anọrụ 2 weeks ya agbabie o nwere ndị nke na-anaghị eru 5 years ya agbabie ihe awụchi ihe ndị mmadụ ji aka ha mee gịnị chọta mana mgbe elu bụ ala ọsa mgbe nne na nna na-achọtara ụmụ ha mgbe ikwu ibe na-achọtara nwanne ha gịnị nwaanyị maọbụ di ọ ga-alụ wọchị amareji ahụ onwe ka esi mewe esemokwu onye ahụ chọtara ya agakwuru ya si nwere onye a ga-asị ga-kpesara ya mana nke onye ike nobody's involved enwe ihe merenụ ọ dị egwu ike egboro ka ọ dị na Facebook anyị ozi akala nkụ anyị ahụ na nke gị Nuela Onyinyechi ọ si mgbede ọma Uche na Clara na ọ ka mma na ọ ga-akara ya ma ya nwa na onwe ya iji aka ya chọta onye ọ ga-alụ anyị ahụ na nke gị Joy John ọ si mgbede ọma Ọgụ Uche na Nti Clara isi ngọ ọkpala isi ọ ga-akara gị nwa mma iji aka gị chọta di ị ga-eme gịnị ị ga-alụ anyị ahụ na nke gị nke iru ka anya ọnụ ọ sị daa dị ebube na Sister Clara my people with the highest vibe na ọ na-ekele anyị niile na uche ka ihe si wee kwuru ugbu a na ọ dị mma ka nwoke na nwaanyị were aka ha kpebiere onwe ha onye ha ga-eme gịnị ha ga-alụ Ugochukwu Ajụzie ọ sị mgbede ọma Uche na Clara mgbede ọma ndị Eku FM na-ege ntị na onwe ya onye ọ ga-achọtara di ma ọ bụ nwaanyị na ọ ga-aka mma onye ọbụla jiri aka ya mee gịnị chọta maka na echi ọ dawa onwe onye ga-abịa ịtawa ya ụta si na ya nwa tinyere ya na gịnị na nsogbu ọsọ ihe omume anyị a masịrị ya nke ukwuu ya gaziri gị n'ọbụrọdụ Ugo Ajụzie isi Cluster Market zibata ozi gị Emmanuel Chidiebere ọsọ iji aka gị achọta mere gịnị ka mma anyị ahụ na nke gị na mgbede a Nkem Juliet ọsị mgbede ọma Nti Clara na brọda Uche ọsị anyị happy new week na dịka isiokwu anyị ji n'aka na mgbede a si wee dị na ọ dị mma onye ọbụla iji aka ya chọta mana na mgbe nsogbu bịara onwe ya onye ị ga-atọ ụta ọsị brọda Uche mbiko nha Clara aka n'izu ụka ọ dị ego ọ na-ekele gị nwa Clara anyị ahụ na nke gị Don Ike ọsị mgbede ọma Uchenna na ọ dị mma mmadụ iji aka ya chọta nwaanyị maọbụ di ọ ga-eme gịnị ọ ga-alụ ka ọ hapụ echi ya akpawa mmakwara Uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ Uche mana ị hụrụ na mgbede onwe ya onye ga-anya m ike agwụla o wee bụrụ ya nwaanyị ọma mgbasị gị na ị na-agakwa n'abalị n'Owerri gị si ahịa ndị kwana ihe na-agarị n'abalị na-eme ibe gị na-ehi ụra gị na-epigharị n'abalị Clara ọma agaghị o nwere ihe dị nje gagharị n'abalị ndị ihe na-agbagodo m ihe garị ga ha ọ dị egwu the thing shock me mgbe ọ gwara ihe gị si ị na-akọwa na agara m ibu ụmụ asa ka ọ gịnị ndị ihe gaga gị hụ ebe ha nọ na ihe I don't understand ọ bụ mmadụ enweghị ike ịgagharị n'abalị ka ihe gagara gị ime ma ihe na-eme ịma na movement mmadụ na-agbanwe gbanwee ha yes movement mmadụ na-agbanwe Uche ejikwa m nkwonkwo anya na-ele gị ejikwa m nkwonkwo anya ka m ji don't be afraid Uche awụ ụmụ mmadụ yara ndị a ọ dị ego mgbede ọma ndị eko na-eko otu a ka ọ dịla ada ọwa eko Uche Chukwu ya mara gị mma ma kwara gị nwa garama uhuruchi ọma mgbede ọma onye unu na n'ụlọ nwanne na nwoke Justice esi m ihe agwa na-akpọ Justice gị nwe iji aka gị chọta nwaanyị ị ga-alụ ma ọ bụ mmadụ ị chọtara gị kedu nke ka mma aga m asa gị ya mara ka nkọwacha onwe m awụ m onye ugwu taa anyị na ọha ji ebe ma n'ogburu so Uchenna nwanne m nwoke ndewo
mama m onye ezi n'ite Mbaise. O zuola anyị naghị ọwụ biography gị ka sị gị kọwa. Gaa n'ihu. Anyị esi m ekwu ewu na ụwa ka anyị nọ n'ime ugbu a. Ọ ka mma mmadụ iji aka ya chọtara onwe ezi ma ọ nwaanyị. Okay. Anyị hapụrụ di ma ọ nwaanyị ọwụ ahịa ngwugwu kacha ahịa ngwugwu niile. Mgbe m lụga nwunye m nwunye ndị m na-emere ya. Ma alụcha ya emeghezi m ya ya kpọm dee onye ihe ndị m na-azụtara ma azụtazi ya. Ma agwa ya sị ya ihe mmege mgbe ahụ kampen. Na mmadụ na-emecha kampen win election continue mewe kampen. Ya hụ ka wuru ilulu. So out of 70% dị na nwunye nwoke nsogbu n'ụbọchị taa. Ọ ndị mmadụ chọtara mmadụ. 30% ndị nwoke nsogbu n'ụbọchị taa. Ọ bụkwanụ ndị mmadụ ji aka ha chọtara onwe ha. Okay. Mgbe uche juru Clever nke ka mma Clever amachagharịma. Mgbe uche juru Clara nke ka mma Clara amachagharịma. Mercedes dị mma Vibutu dị mma bete ole nke ka mma. Ọwa ajụjụ ajụrụ ụgbọ ata Clara ya amachagharịma. Achọ ka o were 1 bete ha abụọ dịcha mma ka o were nke kacha mma. Ndewo. So ya na-ekwu n'abalị a wụ na mmadụ iji aka ya chọtara onwe nwaanyị kacha mma. Example wụ na shining example wụ na Uchechukwu nwanne m nwoke o ji nwaanyị abụọ ka ahụ dowere n'ụlọ nwebeghị m n'oru ya na ya ọkwa nna ka mbeko ji ọkụkọ nwanne m nwoke every morning ha na ọkụkọ mgbede ọbụla ha na ọkụkọ ahụ abala m ahụ emerụla m ọkụ kpọtawa ụmụnne m kpọtawa ha ogbugo m ebe a bring them ka ọ dị nwaanyị ọma ịma ihe mere n'akwụkwọ nsọ o ịma akwụkwọ nsọ wee na-akọrọ anyị na Chineke wee mee ka Adam rahụ ụra oke ụra ozugbo Adam na-eteta lee ọmalịcha nwaanyị shep gbam Adam ajụ ede who are you? That's ihe a bone of my bone flesh of my ịma na ụmụ nwoke onwe dị ihe dịka ka ọ jụwa ebe o si na ihe ndị ọzọ ya achaba ya anya Adam akpọrọ ya dịka nwaanyị ama m na-aghọta ya wụ nwaanyị Chineke mere gịnị kpọnyere ya ozugbo Chineke na-achọtachara Adam nwaanyị ya sị onye ọbụla ma gị nwa na-ege ntị he who find it onye ọbụla jee chọwana jee mee gịnị chọrọ maka ozugbo Chineke chọtachara Adam ya bụ nwaanyị Adam ebo ya ebubo na nwaanyị kpọnyere m ya ma onye mere njita apụl a Chineke sị mgbanụ he who find it onye ọbụla chọtara na aka mmadụ ezila ya ike gwọrọ o wee bụrụ ya he who find it a wife find it a good o wee bụrụ ya ike gwọrọ gaa n'ihu na Facebook anyị nwaanyị ọma aka si n'aka Victoria Osueke ọsụche na Clara ihe unu na-ekwu ọkwụ ọtọ ka pensụl aka si n'aka Michael Mmadu agwụ ọ sị ọ na-aka mma mmadụ iji aka ya je chọta nwaanyị ọ ga-anụ kịta maka na elu ụwa kịta adịghịzi ka ọ dị na mbụ nke a ga-abụ onye Anambra ndị kịta n'aka si n'aka Ozigi gịnị Marcel oke ọ sị Uche na Clara mgbede ọma ọ sị biko Uche ka m jụọ gị ọ bụ mmadụ chọtara gị Mama Ebube ọ sị daalụ ọ Uche ji aka ya chọtara ahụrụ m ya otu ya amasị m mụnwa amasị ya yes na nke a si na ozugbo chere ka nkọta ihe m na-akọ ịkọ gịnị ka ị chọrọ ịkọ onwe ya onye chọtara m ya ọmụma ji aka m chọta gaala ihe na nke a si n'aka Michael Mmadu agwụ ọ tụka m eweli ya mbụ ọ sịkararị okpu gị makwara mma ndewo o wee bụrụ ya anya ahụ na nke gị Ugochukwu nwa gbara ezigbote oyim ya gaziri gị nọ isi akwa akụma ọ sị mgbede ọma Uche na Clara na ichetakwa na lọvụ kpuru isi nye anything can happen o wee bụrụ ya anya ahụ na nke gị oge Harry ọ sị Uche na Clara na ekpusi okwu ike Fabulous Kenzi ọ sị mgbede ọma Uche na Clara na ọtụtụ ndị na-eji amaghị ama ga lụwa nwanne ha nwaanyị na-amaghị na anyị gaa n'ihu n'ọrụ ọma anyị na-arụ anyị ahụ na nke gị Martin Chimdendo ọsịdo Uche na Clara na ekpesi ekwu ahụ ike anyị ahụ na nke gị Joy Philip ọsị mgbede ọma my good people ndị Eko FM ya gaziere gị no Joy Philip wee bụrụ ya koodu Igbo mụrụ nze mama ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya mana nwaanyị ọma ya bụ isiokwu adaala ụda na mgbede a mmadụ iji aka ya chọta onye ọ ga-alụ
ma ọ bụ mmadụ onye ọzọ ịchọtara gị onye ị ga-eme gịnị ị ga-alụ kedu nke ka mma ọtụtụ ndị kpọbatara na mgbede a bịara na-akọwa na ọ dị mma ọ ka mma mmadụ iji aka ya mee gịnị chọta onye ọ ga-alụ maka echi ka ọ hapụ ịtawa mmadụ gịnị ụta wee bụrụ ya nọrọ ebe ahụ agagharị olu ọzọ ị ga-anụ ha bụ nke mụ nwa na onwe m iwetara gị akụkọ ụwa n'uju ya Echo FM. Enjoy super fast unlimited internet in your homes, office and hotel with Granite Technologies. Stream, work, learn and connect without limits. No data cap, dedicated upload speed and download. Our network is reliable, unlimited, secured network, and the rapid speed you can count on. We are offering 50% discount on first 50 customers with 1 month free unlimited speed. No buffering, no interruptions, just smooth, powerful connectivity for your homes and businesses. Join thousands who trust Granite Technologies for internet that keeps up with your lifestyle. Visit www.graniteng.com or call 070-311-95298 or 0813-9235-947. Granite Technologies. Fast, reliable, unlimited. o jirila otu nkeji gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ a sị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 30 nke ọnwa 3 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụ nwa bịara n'ọlecha anya wee si oke ka mmalitekwawa okpo. Na mgbede taa onwe ike isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na gọọmenti steeti Plateau etinye n'iwu onye apụtakwala ezi na kansụl ime obodo Jos North nke steeti ahụ. Ị ga-anụrụkwa na Atiku akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ọ na-ama amụma ịwụsa ọwa na ndọrọ ndọrọ ọchịchị. Ị ga-enwekwa ohere nụrụ na NNPCL ebutuola ọnụego ha ji ere mmanụ ụgbọala nke ha. Okwu na-ese akụkọ nke taa ga-ekwu maka nkụzi ọhaneze nke agba 12 Chief Barrister Dr. Obioma Success Akagburu onye akara ugo nke mbụ n'ala Igbo ga-akụzi na Mahadum Ozumba Mbadiwe University Mgbanụ. Tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka enwe ike nụrụzi ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga-anụ olu ya bụ nna Clever Ọnụọha. Gọọmenti steeti Plateau etinye n'iwu onye apụtakwala ezi na kansụl ime obodo Jos North nke steeti ahụ n'ihi mwakpo ndị obu egbe wakporo obodo Angbanrukuba dị na ya bụ kansụl ime obodo Jos North gbuo ọtụtụ ndị obodo ahụ ozu ha yasara. Ya bụ iwu onye apụtakwala ezi ka gọọmenti steeti Plateau kwuru na ọ ga-adịkata ire ruo abalị mbụ nke ọnwa Eprel na-abịa abịa. Ka ọ dị onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na ya bụ steeti Plateau bụ Right Honorable Joyce Lawyer Ramnap kọwara na nke a bụ iji hụ na eweghachiri udo ma chekwaa ndụ na mgbomgbo ndị mmadụ na ya bụ kansụl ime obodo Jos North. Onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Ọyọ bụ nwa amadi aha ya bụ Adebo Ogundoyin apụtala mee ka ọhaneze mara na o nwere mmasị iso azụ ọkwa gọvanọ steeti Ọyọ n'afọ 2027 na-abịa abịa.
nwa amadi a mere ka ọhaneze mara maka nke a site n'akpụkpọ ozi ewepụtara ọhaneze bụ nke si n'aka onye enyemaka ya pụrụ iche n'igwe mgbasa ozi midia bụ Oyetunji Oyekunle. Akụkọ a nụrụpụrụ na ọ bụ ndị ji aka oke n'otu pati PDP bụ ha gbakọtara aka kpọpụta nwa amadi a. Ha kelere ya maka ịgba pụrụ iche o tiri n'ọrụ dịka onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Ọyọ ma kpee ya nkwa inye ya ezi nkwado. N'aka nke ya bụ Ogundoyin bụ onye na-anọchite anya kansụl ime obodo Ibarapa East na ya bụ ụlọ nzukọ omeiwu steeti Ọyọ kelere ya bụ ndị ji aka oke n'otu pati PDP maka ndonye ukwu ha dọnyere ya ma kpee nkwa ịzụta ihe ndị a tụrụ ya n'ahịa. Onye zigara ọhụrụ dịka onye kọmishọna ndị uwe ojii na steeti Ekiti bụ nwa amadi aha ya bụ Michael Falade apụtala kwuo ya ụgha na nke ugbu a na ndị omekome na steeti Ekiti ga-ekweta na ọ na-eme na o nweghịzi ebe ọzọ ga-echekwa ha na ya bụ steeti Ekiti. Ya bụ onye kọmishọna ọhụrụ ndị uwe ojii steeti Ekiti mere ka o doo ndị omekome dị na steeti ahụ anya na onye ọbụla ejidere ganyere aka na-agba omekome na steeti ahụ na onye dị otu a ga-atakwute ya aja. Ọ masịrị ndị steeti Ekiti obi ike na ọ ga-arụ ọrụ ya n'aka mkpọmọtọ ma hụkwa na o chekwara ndụ na ngwongwo ndị bi na ya bụ steeti Ekiti. Onye bụbu osote onye isi ala Naịjirịa bụ Atiku Abubakar akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ọ na-ama amụma ịwụsa ọwa na ndọrọndọrọ ọchịchị. N'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị taa bụ Mọnde site n'aka onye enyemaka ya n'ọdọ nzirịta ozi midia bụ Paul Ibe, Atiku kọwara ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ọ gaala zute ọtụtụ ndị ji aka oke n'otu pati African Democratic Congress bụ ADC ma kwupụta njikere ya iwezuga onwe ya n'ihe ọbụla bụ ndọrọndọrọ ọchịchị. Atiku kọwara ya bụ akụkọ dị otu a dịka nke a na-ebugharị iji mahie ọhaneze ihu ma rịọ ndị niile ji akwado ya, ndị otu pati ADC niile na ụmụafọ Naịjirịa n'ozuzu oke ka ha legbuo akụkọ dị otu a anya. Otu kọmishọn na-ahụ maka ntụliaka elu n'ala anyị bụ Independent National Electoral Commission ma bụkwanụ INEC n'aha mkpirisi bekee anụrụla n'ozi ha zipụrụ n'ọdọ nzirịta ozi webụsaịtị ha mee ka ọhaneze mara aha ndị ha hụtara dịka ndị otu kọmitii na-ahụ maka ọrụ National Working Committee nke otu pati PDP n'ala anyị. Aha ndị ha gbara n'anwụ na ya bụ ọdọ nzirịta ozi webụsaịtị ha bụ aha ndị na-adọnyere Nyesom Wike ukwu bụ nke gụnyere aha Abdurrahman Mohammed bụ onye ha kọwara dịka onye isi oche otu pati PDP n'ala anyị na aha Samuel Anyanwụ bụ onye ha kọwara dịka onye odeakwụkwọ otu pati PDP n'ala anyị tinyere ọtụtụ aha ndị ndu otu pati ahụ. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na otu pati PDP bụ ndị na-adọnyere Wike ukwu nọrọ n'ọgbakọ zuru ọha ọnụ ha nwere n'abalị ụnyaahụ bụ Sọnde na Abuja họpụta ya bụ Abdurrahman Mohammed dịka onye isi oche otu pati PDP n'ala anyị ma họpụtakwa Samuel Anyanwụ dịka onye odeakwụkwọ otu pati PDP n'ala anyị. Ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị bụ NNPCL ebutuola ọnụego ha ji ere mmanụ ụgbọala nke ha dịka o mechara obere oge ụlọ ọrụ Dangote butuchara ọnụego ha ji ere nke ha. Ihe nchọpụta mere n'ụbọchị taa bụ Mọnde gosiri na ya bụ ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị si n'otu puku naira, narị naira atọ na naira 61 1,361 naira butuo ya bụ ọnụego ha ji erebe otu lita mmanụ ụgbọala nke ha na-erezi ya n'ọnụego otu puku naira, narị naira abụọ na naira 95 1,295 naira maka otu lita. Ihe nke a pụtara bụ na ya bụ ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị ji naira 71 71 naira ji butuo ọnụego ha ji ere otu lita mmanụ ụgbọala nke ha. Nke a na-abịa dịka ụlọ ọrụ Dangote jicha naira 85 85 naira ji butuo ọnụego ha ji ere otu lita mmanụ ụgbọala nke ha, bụ nke pụtara na ha si n'otu puku naira, narị naira abụọ na naira 85 1,285 naira butuo ya bụ ọnụego ha ji erebe otu lita mmanụ ụgbọala nke ha na-erezi ya n'ọnụego otu puku naira na narị naira abụọ 1,200 naira.
okwu na-eso akụkọ nke taa ga-ekwu maka nkụzi ọhaneze nke agba 12 Chief Barrister Dr. Obioma Success Akagburu Onye akara ugo nke mbụ n'ala Igbo ga-akụzi na mahadum Ozumba Mbadiwe University. Gerenụ ya n'uju. Ihe nkụzi ọhaneze nke agba 12 nke mahadum Kingsley Ozumba Mbadiwe University dị n'Ide-Atọ nke steeti Imo ga-ehi odo n'ụbọchị echi na-abịa abịa bụ Tuzdee bụ abalị 31 nke ọnwa Maachị a anyị nọ n'ime ya, kpọmkwem na Senate Chamber ma ọ kụọ elekere mbụ nke ehihie. Nnyocha ọrụ mmepe obodo na steeti Imo n'ime afọ 50 steeti Imo gbarala ga-abụ isiokwu a ga-eleba anya na ya bụ nkụzi, bụkwanụ nkụzi onye tọrọ ntọala ma bụrụkwa onye isi oche Hope Arising for Imolites n'ala anyị bụ Chief Barrister Dr. Obioma Success Akagburu Onye OXA akara ugo nke mbụ n'ala Igbo ga-akụzi, ebe onye isi oche ya bụ ọgbakọ nkụzi ga-abụ onye Vice Chancellor mahadum ahụ bụ Ọkammụta Ikechukwu NX Dozie, bụ onye n'okpuru ọchịchị ya na mahadum ahụ. Ya bụ mahadum gara n'ihu nwee nlekwasị anya n'ime nke ọma na agụmakwụkwọ ya na ịhụ na mahadum ahụ mekuru nke ọma karịa. E hiwere ya bụ mahadum n'afọ 2016 gara aga dịka mahadum n'ala anyị bụ National Universities Commission nabatara. O nwere ọhụhụ ụzọ ịbụ mahadum ga-adị na-ama mahadum ndị ọzọ gbaa gburugburu ụwa aka n'ihu site na ịgbapụrụ iche ha na-eti n'ime nnyocha, ịkụzi nkụzi na ịkwalite mmadụ. Ihe mere eji hiwe mahadum a bụ iji hụ na ha zụpụtara ndị gụcharala akwụkwọ ma nke ekwe na-akọ, bụ ndị ga-etinye ihe ha gụrụ n'akwụkwọ n'ọrụ iji nye ogbugbo na nsogbu obodo. Abịa na agụmakwụkwọ, ya bụ mahadum nwere ngalaba ọmụmụ ihe dị iche iche bụ nke na-enye aka n'ịgbazi na ịkụziere ụmụ akwụkwọ ihe. N'ime ihe niile, mahadum KO Mbadiwe ka dịkwa na-eme nke ọma dịka mahadum ọlọrọ ọhụrụ bụ nke dị uchu inye ndị mmadụ agụmakwụkwọ bụ ịgba. Bụkwa n'ihe mere mahadum a na onye ọbịa nkụzi ga-akụzi ihe na ya bụ nkụzi ọhaneze nke agba 12 bụ Chief Barrister Dr. Obioma Success Akagburu Onye OXA akara ugo nke mbụ n'ala Igbo ji wee gakọta ọnụ. Chief Barrister Dr. Obioma Success Akagburu Onye bụ nwa nke itoolu n'ime ụmụ 11 Maazị Nehemaya Akagburu Onye amụchie na Oriakụ Monica Nwafọ Akagburu Onye nke obodo Ụmụoshike Ọgbọvọrọ dị na kansụl ime obodo abụọ Mbaise mụrụ. Ọ gara ụlọ akwụkwọ Town School Ọgbọ, gaa ụlọ akwụkwọ Okovoro Secondary School Ovoro nke kansụl ime obodo abụọ Mbaise, gaa kwa ụlọ akwụkwọ Government Secondary School Ihoi nke kansụl ime obodo Vandenkia nke steeti Benue. Chief Akagburu Onye nwetara ọtụtụ nzere n'ihe ọmụmụ law bụ nke gụnyere nzere Bachelor of Law LLB na nzere Master of Law LLM na mahadum steeti Kogi dị na Anyịgba. O nwetakwara nzere Barrister at Law BL n'ụlọ akwụkwọ Nigeria Law School Enugu Campus, ebe a kpọpụtara ya dịka onye gụrụ ihe ọmụmụ iwu bụ Nigeria Bar n'abalị 14 nke ọnwa Febụwarị afọ 2012 gara aga ma ziga ya n'ụlọ ikpe okpecha ọgbụ ala anyị bụ Supreme Court n'abalị 17 nke ọnwa Febụwarị afọ 2012 dịka onye ntụziaka na onye nkwuchite ọnụ ya bụ ụlọ ikpe. O hiwere ụlọ ikpe nke ya na Abuja n'ọnwa Maachị n'otu afọ 2012 ahụ bụ ụlọ ikpe nke ya ama dịka OX Akagburu Onye Anko akara ugo Chambers. Ntụnye Chief Barrister Dr. Obioma Success Akagburu Onye n'obodo ya karịrị akarị. O so na ndị rụzigharịrị ọkụ latrik obodo ya bụ Ọgbọvọrọ ma nyekwa aka kwalite ndị ọrụ nchekwa vigilante na otu ọrụ nchekwa mmadụ nkịtị nwe ama dịka Lion of Judah Security Company bụ nke nwere ike iwe ndị steeti Imo karịrị 5,000 n'ọrụ. N'ịga n'ihu, ọ bụ ya mere eji hiwe ụlọ ọrụ Civil Defense na Ọgbọvọrọ ma rụọkwara ha ụlọ ọrụ ha na-anọ. Chief Akagburu Onye ji agbazinye